Gerenụ akụkọ ụwa nke taata bụ Mọnde, abalị 25 n'ime ọnwa Eprel afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Tupu anyị aga n'ihu, chee ntị nụrụ ọkwa. Agba nke atọ ọgbakọ nke eji atụkọta ego maka nchekwa ala nna Biafra bụ nke na-abịa kwa ọnwa nke otu Biafra Defense Force na-ahazi ga-adị n'abalị 30 nke ọnwa Eprel afọ 2022 ngwa ngwa ọ kụrụ elekere 12 nke ehihie n'oge obodo New York nakwa elekere anya 5 nke oge ala Biafra. Ọ ga-adị n'akara mkparịta ụka Zoom n'akara nwudide https://us.web.zoom.us/j/8917021995 Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị igbu ọchụ mkpochapụ agbụrụ nakwa atụmatụ mkpochapụ agbụrụ. A na-akpọku ndị niile hụrụ nnwere onwe n'anya dịka ndị otu Indigenous People of Biafra, ndị Yoruba Nation, Ariwa Nation, Ambazonia, tinyekwara ndị Oyi Biafra nakwa mba Afrịka ndị ọzọ nakwa ndị na-agọrọ ha ọfọma ka ha bịa kwado ọgbakọ ntụkọta ego a. Ndị ga-ele ọbịa n'ọgbakọ a gụnyere ndị otu American Biafran Veterans Network nakwa ụmụada Biafra Worldwide. Maka inwetakwa ozi, kpọtụrụ Chief Obidike n'akara ekwentị a 202-250-0001 maọbụkwanụ Nwaada Ndidi Amaka n'akara 904-525-1282 maọbụkwanụ ndị ọzọ dịka Nwaada Rosemary Williams n'akara ekwentị 619-381-8579. Burukwa n'obi na ọgbakọ ntụkọta ego a bụ nke eji atụkọta nde $15 maka nchekwa ala nna. A na-ele anya na ị ga-akwado ya bụ ọgbakọ. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ihe omume azụmahịa anyụọna ka ọkụ dịka ndị bi na mpaghara South East nọdụrụ n'ụlọ taa na nrubeisi nye ọka onye apụlezi. Ụlọ akụ dị iche iche, ụlọ ahịa, ụlọ akwụkwọ, tinyekwara ọdụ ahịa mmanụ nakwa ogige dị iche iche gbachisiri agbachi n'ụbọchị taa na steeti Imo nakwa na steeti ndị ọzọ dị na mpaghara South East. Ọ bụkwa ụgbọala ole na ole nke ndị nkịtị nakwa ndị na-ebu ndị njem ka a hụtara n'okporo ụzọ. Ka o sila dị, otu IPOB ekwuola ugboro wee sị na ọ bụghị ndị otu ha na-emejupụta ọka onye apụlezi ma na-eyi ndị mmadụ egwu ka ha ghara ịpụta n'ama n'ụbọchị Mọnde. N'otu ozi nke o zipụrụ site n'ọnụ na-ekwuchitere ya bụ Emma Powerful, IPOB ṅụrụ iyi igosi ndị na-eji aha ya wee na-eyi ndị mmadụ egwu ihe ọkụ ji ntị oke eme ma mee ka ha ji anya ha hụ ntị ha na-ejighị enyo. Powerful kwuru nke a n'otu ozi o zipụrụ na ngwụcha izu. Maka ọ dị ugbu a, o nwebeghị njinji ọbụla a nụtara n'oge anyị webatara ozi a. Ihe karịrị 100 mmadụ agbaala ọkụ ma site otu arabia ụkpọ n'otu ogbe ebe a na-eshipụta mmanụ bụ nke iwu na-akwadoghị nke dị n'ime obodo Abacheke dị na Egbema na ọchịchị kansụl ha ji Egbema na steeti Imo. Ebelebe a gburu n'ụbọchị Fraịde. Onye isi ndị ntorobịa n'Egbema bụ Maazị Okenya Tedius Mario kwupụtara nke a n'Owerri n'ụbọchị Satọde. Ọ sịrị na ya gara n'ogbe ahụ wee hụta ka ozu yara kpịrịkpịrị bụkwa ndị gbara ọkụ nke a na-apụghị ịkọtali onye ha bụ ma ndị nwoke, ndị nwaanyị na ụmụaka. Ka o sila dị, ebelebe agbụrụ emeela ka ndị nwe ogbe nshipụta mmanụ nzuzo karịrị 150 na-agbata oke ọhịa dị n'obodo Abaezi nakwa Abacheke hapụ ya wee rie mbọmbọ dịka gọọmenti steeti Imo kwupụtara. Otu nwa amadi bụ onye nwe ogbe nshipụta mmanụ ahụ gbara ọkụ bụ Okenze onye nwoke dịka onye a na-achọsi ike. N'otu aka ahụ, ndị nwe ala na ndị resịrị ha bụ ya bụ ogbe ebe a na-eshipụta mmanụ nzuzo a emiwela aka n'ala rie mbọmbọ ma gbaba na steeti Rivers nakwa steeti Bayelsa ịzọrọ isi onwe ha. Ka ọ dị ugbu a, ụfọdụ ndị otu a nọkwa n'oke ọhịa wee na-agbapụ mmanụ ha shiri eshi n'oke ọhịa ọsọ ka ndị ọrụ nchekwa ghara inyopụ ha. N'otu aka ahụ, onye isi ala Muhammadu Buhari enyela ndị ọrụ nchekwa iwu ka ha nyopuo ma nwụchie ndị niile na-eshi mmanụ n'ụzọ iwu na-akwadoghị. Ka o sila dị, eliela 100 mmadụ na 10 ndị ahụ ọkụ gbagburu na ogbe nshipụta mmanụ dị na steeti Imo. Dịka ọ gasịrị abalị 5, ndị otu Boko Haram gbagburu mmadụ 11 n'ogbe ebe a na-aṅụ mmanya n'ime obodo Gaidam. Ogbunigwe ọzọ agbariela otu onye ma merụkwa mmadụ 7 ahụ n'otu ogbe ebe a na-aṅụ mmanya dị na Gashau nke dị n'ime obodo ọchịchị kansụl Bade na steeti Yobe. Mmadụ 7 nwetara mmerụ ahụ nọ n'ụlọ ọgwụ Specialist Hospital dị na Gashuan wee na-anara ọgwụgwọ. Ogbunigwe a gbawara n'ụbọchị Sọnde
abalị 24 nke ọnwa Eprel afọ 2022 mgbe o jiri 10 nkeji abụọ gafee elekere anya 7 nke abalị na Abashagaidam Maraya bụkwa ebe a na-ere mmanya dị na steeti Yobe. Ndị bi na mpaghara ahụ sịrị na ha nụrụ ụda nke tiwapụrụ dịka egbe eluigwe bụkwa nke kpalitere oke ụjọ na obi iko n'elu nakwa ọgba aghara. Ọnụ na-ekwuchitere ndị uwe ojii steeti Yobe bụ ASP Dongus Abdulkarim kwupụtara nke a nye ndị nta akụkọ. Ọ sịrị na njinji a dị nnọọ ka ihe akpachapụrụ anya wee mee bụ mwakpo a na-awakpo ụlọ ebe a na-ere mmanya. Dongus kwere nkwa ime ka ịmata ka eke si anya anwụ n'okwu a ọ bụrụ ma ndị uwe ojii emesịa nyocha. Ndị otu Indigenous People of Biafra azaghachila egwu ahụ ndị otu jikọtara ndị na-achị Nnama yiri ha ikuchi mpaghara South East. Ozi anyị nwetara kọwara sio na ndị ọchị Nnama yiri egwu ịwakpo mpaghara South East n'ike wee kuchikwa ya dịka ha na-eme n'akụkụ Naijiria ndị ọzọ, mana IPOB na nzaghachi ha site n'ọnụ na-ekwuchitere ha bụ Emma Powerful n'ozi o zipụrụ n'ụbọchị Satọde sịrị na ha akpụọla isi chere mkpọrọ wee maa ha aka n'ihu si na onweghị ihe ha ga-emeli. Dịka IPOB siri kwuo, ọ sịrị na okwu ahụ bụ nnọọ mba na-abara nwa agụ ma ọ naghị esogbu ha ma ọlị. Ọ gwara ndị otu a si ha bịawa na IPOB na-eche ha wee kwee nkwa sio na agaghị ekwe ka otu n'ime ha si na ntala. Powerful gbarụrụ ihu sio na ọtụtụ ndị ndu Igbo nọ na-achụgharị okwu ndọrọndọrọ ọchịchị na okwu na-enweghị isi ebe ndị ndu Fulani na-echekwa ndị agha ha nakwa ndị ọchị Nnama ha bụ ndị na-eyi ndụ egwu megide ndị Igbo nakwa agbụrụ ndị ọzọ na Naịjirịa. Onye isi otu akpọkwasịrị Mieti Allah Cattle Breeders Association of Nigeria (MACBAN) n'aha mkpirisi bụ Alhaji Gidado Sidiki ekwuola sio na atọrọ ndị otu ha mmadụ 3 bụ ndị ọchị Nnama tinyekwara Nnama ha dị 300 site n'aka ndị ntọ mmadụ na mpaghara South East. Sidiki, onye kwupụtara nke a n'otu mkparịta ụka ya na ndị nta akụkọ nwere, kwuru sio na ebelebe agbụrụ n'ogbe obibi ndị Fulani dị na Obene nke dị n'ọchịchị kansụl Ọgbarụ na steeti Anambra n'ụbọchị Satọde bụ abalị 23 nke ọnwa Eprel mgbe o jiri ọkara gafee elekere anya mbụ nke isi ụtụtụ. Ọ sịrị na mwakpo ndị ọchị Nnama mere n'oge ha na-ehi ụra dịka adọkpụrụ Nnama ha n'ike. Ọ sịrị na ndị a na-eyi ndụ egwu bụ ndị dị 10 mmadụ n'ọnụ ọgụgụ bucha ngwa agha ọkpọkọpịọ tinyere mma na osisi nakwa ọtụmọkpọ wee zọchie. Ọ sịrị na ndị ntọ mmadụ a akpọtụrụla ezinụlọ ndị a ha tọrọ atọrọ wee gwa ha ka ha kwụọ nde naira 4 tinyekwara otu egbe tupu atọhapụrụ ha ndị a ha tọrọ. Ọ rịọrọ ndị ntọ mmadụ a ka ha tọhapụ ndị otu ha eji dịka ọ sịrị na ndị a bụ nnọọ ndị na-ata ahụhụ bụ ndị na-achọ ihe afọ ga-eri. Ọ rụtụrụ aka sio na ndị omekome na-agbanwezi onwe ha dịka ndị Fulani wee na-eyi ndụ egwu na steeti Benue, Enugu, Ebonyi, Kaduna nakwa steeti Anambra iji wee nye ndị Fulani ahụ ọjọọ. Ka o sila dị, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii steeti Anambra bụ DSP Ikenga Tochukwu ekwupụtala nke a dịka eziokwu n'okwu o kwuru n'Ọka dịka ọ rịọrọ onye ndu otu MACBAN ka o batara ha ozi nke ga-enyere ha aka n'ime nyocha, dịka ọ kpọkukwara ha ka ha ghara ịganye aka na mmegwara n'ihi na nke ahụ bụ nke megidere iwu. Igbo ndị nwe mmadụ, cheta nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Igbo onye rụrụ ọrụ n'otu ndị agha ka lara ezumike nka dịka onye agha na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwudide www.abvet.org ma ọ bụ na WhatsApp 202-250-0001 maka inweta akwụkwọ fọm itinye aha gị. Onye na-anụ ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ndị Igbo bi na mba Germany akpọpụla onye ndu otu IPOB Autopilot bụ Simon Ekpa n'ụlọ ikpe maka ịga n'ihu na ịkwụsị ọgbaghara na mpaghara South East. Maazị Ekpa bụ onye bi na Finland akpọọla ekwe nkụsio na a ga-enwerịrị ọkụ onye apụla ezi kwa ụbọchị Mọnde n'ala Igbo iji mee mkpesa megide ịga n'ihu na mkpọchibido onye ndu otu IPOB bụ Nnamdi Kanu. Ekpa bụ nwa afọ steeti Ebonyi ka a gbara akwụkwọ n'ebubo iyi ndụ egwu na mpaghara South East tụmadị na steeti Imo na Anambra. Ha sịrị na okwu mkpali ọ na-ekwu ebutela ọtụtụ ntụfu ndụ na ngwongwo site n'aka ndị ọkpa egbe na-amaghị ndị ha bụ.
Ndị ntorobịa emeela mkpesa n'ime obodo Uruala nke dị n'ọchịchị kansụl Idatọ South na steeti Imo dịka otu onye Divisional Police Officer DPO bụ Chris Ikemere jiri egbe gbaa otu onye ndu ndị ntorobịa na mpaghara ahụ bụ nwa amadi Emeka Dike onye gbara 40. Ozi anyị nwetara kọwara sio na Dike bụ onye ndu ndị ntorobịa na ime obodo Isiekenesi nke dị n'ọchịchị kansụl Idatọ South bụkwa naanị otu nwa nwoke nye nna ya ma bụrụkwa nna ụmụ 4. Onye DPO abụ Chris Ikemere gbara Chris egbe mgbe ha na-aṅụ mmanya n'ime obodo Uruala nke a maara dịka Emeọcha. Ka o sila dị, ụfọdụ ndị ntorobịa iwe na-ewe eburula akwụkwọ ọkwa wee zọchie n'okporo ụzọ dị iche iche na mpaghara ahụ wee na-akpọ oku ka e wetara ha ikpe ziri ezi. Ndị ntorobịa nke Ifeanyị Obieke duru gaa katọrọ ụdị agwa ahụ onye isi ngalaba ụlọọrụ ndị uwe ojii akpara wee kpọọ oku ka nwụchie ya. Ha sịrị na wezugakwa ụfọdụ ndị mmadụ bụ ndị nwere afọ ọma bịara buru Dike gawa n'ụlọ ọgwụ na ọbara gara n'ebe ahụ wee gbagbuo ya. Onye na-ahụ maka mmekọrịta ndị uwe ojii na steeti Imo bụ Michael Abatam ekwupụtala nke a dịka ihe mere eme, dịka ọ sịrị na ha amalitela ime nnyocha ịmata ka mmiri si wee banye n'opi ụgbọgọrọ. Ndị ọkpa egbe nọrọ n'isi ụtụtụ Satọde wakpo ụlọ ọrụ ndị uwe ojii dị na Ọgaminana dị n'ọchịchị kansụl Aduni na steeti Kogi ma gbuo ndị uwe ojii mmadụ 3. Ebelebe a bụ n'elekere anya 2 nke isi ụtụtụ Satọde. Otu onye tụpụnyere anyị azụ asịrị na ndị ọkpa egbe a ruru mmadụ 6 n'ọnụọgụgụ si n'akụkụ dị iche iche wee wakpo ụlọ ọrụ ahụ bụkwa nke kpalitere ụjọ na obi iko n'elu n'ime obodo. Ka o sila dị, onye na-ekwuchitere ndị uwe ojii na steeti ahụ bụ SP Williams Aya n'otu ozi o zipụrụ n'ụbọchị Sọnde sịrị na ha nwetara ozi banyere njinji ahụ jirinụ na Satọde, mana ọ sịrị na ndị ọrụ ha bụ ndị zaghachiri ndị ọkpa egbe ahụ ebe mgbọbịara ibe elu. Ka o sila dị, mmadụ 3 ndị otu ha lara mmụọ ebe ndị ọkpa egbe a bụ ogo mmerụ ahụ dị iche iche wee rie mbọmbọ. Ka ọ dị ugbu a, ndị otu Islamic State of West African Province ISWAP akụrụla na ọ bụ ha mere mwakpo ahụ ebe ha yiri egwu ịga n'ihu n'ịkwụsịrị ha egwu surugede. Ụlọ ụka Deeper Life Bible Church dị na Irabo, Badagry, Lagos ezeena n'ụbọchị Sọnde wee zegide ndị bịara ofufe nrọ n'ime ụbọchị ahụ mgbe oke mmiri ozuzo na-ezo bụkwa nke oke ifufe nyere aka. Ka o sila dị, mmadụ 6 nwetara mmerụ ahụ. Ozi anyị nwetara kọwara sio na oke mmiri ozuzo a bụ nke malitere mgbe o jiri ọkara gafee elekere 9 nke isi ụtụtụ bịara kwatuo ya bụ ụlọ ụka. Ka ọ dị ugbu a, otu onye ụka ahụ bụ onye nwetara mmerụ ahụ bụ Maazị Tunde bụ onye mere ka ịmata nke a sịrị na mmadụ 6 ndị ọzọ tinyere ya n'onwe ya nwetara mmerụ ahụ, mana ọ sị na onweghị onye lara mmụọ na njinji ahụ jirinụ. Ka ọ dị ugbu a, ndị nwere mmerụ ahụ nọ n'ụlọ ọgwụ ebe ha na-anara ọgwụgwọ. Igbo bụ Igbo ndị ọma, ọ na-abụ ajụwa nkwụ kapịawa ọnụ ịmara na mgbufu ya eruola. Ya mere n'ebe a ka anyị ga-achịkọta ya n'akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba America. Mana tupu anyị achịkọta ya kpamkpam, gerenụ ọkwa. All hail Biafra! All hail Biafra! Biafrans, the die is cast, the wind is blown. Biafra land is completely surrounded by our enemies. They are now going house to house, killing our youth, women, children, men, livestock, burning houses and markets. They will reach your village if not stopped. We must defend our home, protect our mothers, our fathers, sisters, brothers, friends, and our neighbors. No mission is too complicated. We will get the job done. We have sworn to sacrifice our lives if necessary to ensure the survival of Biafra. We did not ask for this, but have been pushed to the wall, while the rest of the world watched, doing nothing as we are being slaughtered. We have cried and begged enough to deaf ears. We cannot make peace with one who wants no peace, but seeking to exterminate us. The only option left is to rise and defend us by all means necessary. Nigeria government, Boko Haram, bandits and herdsmen are one and the same. U.S. government knows this fact. U.S. government has more and better intelligence apparatus than the rest of the world put together. USA government, by selling military hardware just last week, is supporting genocide of other ethnicities and Christians by Muslim Fulani-led Nigeria terrorist government.
To defend us, we need tools, and to get tools, we need support. Seeking self-defense is not a crime. We must be ready to strike when ordered to do so. From the Defense Structure Central Commander, please support Biafra Defense Fundraise Campaign. It is our duty. We, not the next generation, must get the job done. We did not ask for this, but compelled by necessity to survive. We cannot continue sitting and watching our people crushed or remain enslaved. We have been pushed to the wall, no place else to run to. Self-defense is not a crime. If Ukraine had to defend themselves, we must defend ourselves from the foreign invaders and the imposed governors. Man, we have to do this. This generation, not the next generation. We have to fight for our survival or else be exterminated. Support the Biafra Defense Monthly Fundraising, starting Saturday, April 30th, 2022. We are down, but not out, for the Lord is with us. We need your support now. We need your support now to be ready. We must be proactive. We need tools to defend ourselves. We need tools to defend ourselves. All hail Biafra! All hail Biafra! ABVet, American Biafran Veterans Network, Nwada Biafra Worldwide, and Biafra News Anchors approved this message. All hail Biafra!